again. Aka m nwanne unu nwaanyị nwada Nnenna. Anyị agala izu ụka iweta iwu na ọtụtụ akụkọ ihe ndị mere eme n'izu. Ụmụnne, akụkọ jiri ite unu saa nụ ntị unu na mmiri. Ịbịa na Naịjirịa kịta, ihe na-egwuzi n'okwu okwu Fada Mbaka kwuru na onye bụbu onye isi ọchịchị nke Anambra steeti ya bụ Peter Obi na ọ bụ onye aka gọm. Na ọ ka mma onye merela agadi ma bụrụ onye na-emepụ aka ịchị anyị karịa onye ka ji ndụ ya n'aka ma bụrụ onye aka gọm ịbụ onye isi ala nke Naịjirịa. Ọtụtụ ndị Naịjirịa akatọọla okwu a nwoke a kwuru ọgọ pụrụ ịbụ maka na nwoke a bịara n'ụlọ ụka ya o bụ ihe enye ego. Mana ihe m na-ajụ bụ onye kpọrọ onye aka gọm na amamihe ya o werela onyinye $100 nye Bishop Shanahan School of Nursing iji bulie ya ka ọ bụrụ kọleji. Ọ bụ onye aka gọm. Ọ batatụ gị n'uche ịpụta iche na nwoke a na-etinye ego ebe ọ ga-abara ndị mmadụ. Mana ihe ọ gara n'ihu bụ isi na nwoke a bụ onye aka gọm. Achọrọ ịma ihe unu chere onye ọbụla unu chere biko unu denye ya na ngalaba nkọwa. Wickedness 100. That's what it is. Biko kenken bụ unu Wickedness 100. Ọ bụ otu nwada onye aha ya bụ Aisha Yusuf kwuru okwu a. Ọ katọọla ndị na-akwado Tinubu tinyekwara Tinubu. Unu echefukwala na nwa amadi asị na ọ bụ oge nwata nwaanyị a kpọrọ Aisha Yusuf katọrọ Tinubu ma katọ ndị na-akwado ya. O nyere ihe ịma atụ sị na mgbe ọ nọ na oge agbọghọ ya na ọtụtụ ihe ndị ọ na-eme n'oge ahụ ọ naghịzikwa emeli ya ugbu a. Ya ọkpọkwazie onye mere agadi karịa ya kwesịrị ịnọ n'ụlọ na-ezu ike. What I could do 8 years ago, I can't do them now. There are things that I could do when I was in my 20s very well. I can't. So just imagine for a moment that because I have certain connection, I've placed people in certain places, then I now say that, and it has always been my dream to run for the Olympics. Achọrọ m ihe unu chere na ihe nwada ahụ. Ihe ọbụla unu chere biko unu debe ya na ngalaba nkọwa. Biko na ụmụnne m, ebe ọbụla unu na-akpọga ụmụ unu biko unu kpachara anya. Obodo adịghịzị mma. Na Anambra steeti achọpụtala ụlọ oriri na ọṅụṅụ ya bụ họteelụ ebe a na-eji ụmụaka emere ohu mmekọahụ nwoke na nwaanyị. Ndị uwe ojii anwụchiela ụmụaka 35 n'ime ụmụaka 35 ahụ mmadụ 4 dị ime. Ụmụaka eji ha mere ohu mmekọahụ nwoke na nwaanyị. N'otu Anambra ahụ kwa egbuola otu nwa akwụkwọ na shawama. Telegodunu enwere ife nchọrọ ka unu meelụ m n'ihi na unu mee ife a na-ekwu a ga-enye unu aka ka unu nwee ike na-eweta ife niile afọ Igbo Amaka TV na-ewetara unu. Ihe ị ga-eme kịta wee fụda red button ị na-afụ ebe ahụ pịa da red button ịpịchaa ya ịpịa the like button ịpịgo ya ịdịkwa shọ na ịpịgo ya ịdịkwa shọ. Ngwanụ, let's continue. Dịka m nọ n'egwu ndị ohi ahụ akpọọla ọdụ shawama nke nọkwa na Anambra steeti ma gbuo otu nwa akwụkwọ nke na-aga skuul na University of Nigeria Nsụka ma gbuo nwaada ahụ onye akpọrọ aha ya Mabel Chiamaka Okereke. Ndị nwe nwa akwụkwọ abaala n'iru uju na ibe akwa. Nwatakịrị nwaanyị a malitere ọrụ ebe ahụ n'ihi straịk ndị asụgba mana ugbu a ọ bụzi onye nwụrụ anwụ. N'otu asụ straịk ha ka na-ekwukwa otu asụ straịk a ka otu onye amụma akpọrọ onye amụma Ritabi aka God of Now Now kwuru na asụ ga-akpọchite ụmụ akwụkwọ oku na abalị nke 17 nke ọnwa Juun. Biko ka anyị jụọ ya onye amụma isi na asụ ga-akpọchite ụmụ akwụkwọ oku mgbe I am a prophet. Listen to me. I hear you, sir. By this 17th of June, Yes, sir. ASU is calling us a strike. ụmụnne m ọ pụrụ ịbụ n'ụbọchị n'abalị nke 17 nke ọnwa Juun nke afọ 2023 maka abalị nke 17 nke ọnwa Juun afọ 2022 agwụla anyị ka na-echekwa ewebekwa ihe anyị nọ. Ihe ọbụla unu chere unu debe ya na ngalaba nkọwa. Nka bụ nwanne unu nwaanyị nwada Nnenna nọrọ nụ nke ọma na-eru izu ụka ọzọ anyị wetara unu ọtụtụ akụkọ na-eru mgbe ahụ unu nọ n'ọkụ. Amen.